Ihe mere na 1967. 1967. Mwa na go elementary 6. So eziokwu ka ọ bụ na anyị nwa bụ ndị Igbo. Mgbe ndị Hausa mata na bụ ndị Igbo bi n'ebe a, ndị sabotua ndị bicha ya akụkụ ebe a na-adasụ Igbo wee kpọrọ ndị Hausa ahụ bịa. Mwanụ abụ m an eyewitness. Ihe mkpakpa kpara na dabere year and dabere month and day. So afọ m ihe anyị gabiga ebe a. So ndị Hausa si na akụkụ azụ ebe a n'ọhịa like that bịa bịa ndị basị well kefa eme ka je welcome a na-etizi one Nigeria amaghọ na agha ka ndị busara anyị wee mee open fire na ndị bay gbagbusie mmadụ bring up to 103. Ọhaneze ndị Igbo ndị ọma ndị m na-agara ozi. Ọhaneze sị m na m kwuru m akwụrụ na m gbawa m agbawakwa. Ọkwa mụa Chukwuemeka Ojembe Enwero, onye na-ahụ maka Unify Igbos Now na Nnamen TV. Taa anọ m na biko n'ala ISOBO na Ububura Local Government Area nke Cross River State. Onye mụ na ya nọ wo Elder Amos Eze. Biko Elder, kọwara anyị maka ISOBO. Nwana ajụga mama rine maka na nwere obodo si n'elu barata n'ala wee bizie n'ebe ahụ. Obodo ebido na ndị nta, ndị na-aga nta, ịchọpụta n'ebe dị nnọọ ọfụma bebe ya akọta nri, be ya egbute azụ, ebe ya ị ga na egbute azụ. Ime ike je kpọrọ ndị kegesi bịa enwe m ebe m fọrọ, mana nke ISOBO nke ebe nọkịta emego sojourn n'ebe anyị bido bụ ancestral home anyị. Si ebe ahụ Kedebo ya ka na-abịa. So si ebe ahụ bụ ebe a na-akpọ ekpe lokịta, na-emego some investigation research ka emere na nna ya ochie kọchara ihe a. Ebe anyị bi bụ our ancestral home bụ na Ekpelu. Ọ nọ n'Ebonyi steeti. Mana ị gakwa ebe ahụ kịta ị ya afụrịrị oche eze nke ndị ISOBO nọ n'ebe ahụ. Inwe ka ju ka efe mme anyị bighị na Ekpelu rekịta. Osisi ya dị nnọọ fecha na o nwere mgbe enwe bụ nwa mana nwanne ya enwe nghọtaghị. Onwe obere nghọtaghị enwere ebe ahụ maka omume omenala. So ndị ebe anyị wee si na mba fama menwu ihe a. So bido n'ọgbaghara ndị nta ndị ebe anyị chọwa ụzọ ebe anyị locate pụtazi ebe a. Ozugbo erutara fụ na ebe a bụ agriculturally very fertile. Bịa kpọrọ ụmụ ha niile ya ka anyị wee bịa n'ebe a. Ị na-eche anya ebe a ife na onwe ebe ya aga ịafụ dị ọhịa dị like this. Ema na ndị agbata ebe a bịa mee ebe a the forest ya ka iji afụ this place like this. Igozi gị na ndị a bụ ichie n'obodo. So ebe a ka anyị si wee rute ebe a bizi ebe a ya na omenala anyị dị iche iche bido na iri ji ọhụụ makwa na o nwere mgbe anyị emebu maka ibe nwanyị ugwu. A na-ebebu nwanyị ugwu mana kịta afụtago na onwe ọghọm dị na eme ha and akwụkwọ nsọ akụzigaghị ụdị omume a kazie ime nke ụmụ nwoke. A nwekwara ụzọ ọzọ dịka akwamozu. Ihe niile ndị a anyị na-eme ihe a ka o si na-aga ọga ọfụma. Ọzọ dịka ibe ya. Ya. Achọrọ m ịjụ gị maka na anyị anatala akụkọ a na mgbe na-adịghị anya, mana nwebụ onye kọwara anyị ọfụma n'oge ọgụ, oge the Nigerian Biafran War. Okay.
anyị nwetara a little tip nke ndị oyibo Yeah. na ndị ISOBO gabigakwara ụdịrị ihe a gabigara na ASABA, na enwere mgbe ndị agha bịara ebe a Yeah. bịa ka eme ha welcome. Yeah. Ha bido gbagbusia ndị ha gbagbusi. Yes. Maka nke a Okay. Ihe a mere na 1967. 1967. Mụnwa na-agụ elementary 6. So eziokwu ka ọ bụ na anyị nwa bụ ndị Igbo. Mgbe ndị Hausa mata na anyị bụ ndị Igbo bi n'ebe a, ndị sabotua ndị bicha ya akụkụ ebe a na-adasụ Igbo wee kpọrọ ndị Hausa ahụ bịa. Mụnwa na abụ m an eyewitness. Ihe mkpakpa kpara na dabere year and dabere month and day. So afọ m ihe anyị gabiga ebe a. So ndị Hausa si na akụkụ azọ ebe a n'ọhịa like that bịa bịa ndị basị well kefa ya eme ka je welcome a na-etizi one Nigeria amaghọ na agha ka ndị busara ya wee mee open fire na ndị bay gbagbusie mmadụ bring up to 103 on a spot. Ibe ebe a ifo na the blood na asọ dịka mmiri. So nke a afọ m n'anya m ọrụ papa m kọrọ m. So afọ m n'anya m. So I see ebe a gbapụzie again. Gbapụzie 1967 or 1970 ke agha Nigerian Civil War bere. I see ebe ahụ na-achaz n'ebe a. Ịma ihe na-agbagwoju m anya wụ na ndị ISOBO gabigara ihe dị ụta. Yeah. Mana onwe onye repọtụrụ ya. The report of this is not out there. Okay. Ka ebe ya report ihe ịma na mgbe ahụ anyị nwee Eastern Nigeria, Southeastern Nigeria. I'm a buzie Southeastern Nigeria. Mbao. Sina East Central State. No. Under Southeastern State, Makana before this time around 1927 thereabout, mego demarcation line in the southeast, yana East Central. Okay. So a coverture in that southeast, nyakaji bro cross river kita. So mbaho onwebe ye kebe ye jenjeme report. There was nothing. Onwebe ye jeme report kebe ya report. Nihe mere agagono eba man na choka is a godondo. Government was not aware of what was happening. I know where you go to report such things. And so ya me ihe ne me mbaho onwe ke agbasara na ikuku kamadu we hota. Mbaho also Radio Biafra, Radio Nigeria, those radio station too. At that time. So yeah, me that information the router her organizer and the world in general. Okay, but no one you know name banyere ndị nwụrụ n'oge ahụ ndị agbagbo. Yes, ane ha. Ọnụrụ oge ayakụ iwu onye ọbụla ya weta kọrọ ya ji ma ewu ma anụ ma ihe a na-eri n'ọnụ awe je na-ekpere kpọcheta ọbara niile wufuru awufu maka mgbe agha pụtara si aka ha wetu obi na ihe a niile bụ ime ha appreciate ihe ọbụla ha mbọ niile ha gbara mgbe ha nọ ndụ wetupụkwa na ndụ ha maka obodo a. So ife ka na-eme every year ka na-eme the thing. Okay, so ebe unu ndị gbara unu okige na Cross River bụ ndị na-asụ ofu asụsụ unu. Yeah. Kedu o nwere mkpagbu ma ọ sitekwa n'aka gọọmenti ma aka ndị obodo ndị ọzọ maka na unu ndị Igbo ndị na-asụ Igbo? Fana kpagbu anyị o nke reketa anakpagbu anyị n'ihi na ọ bụrụ na site na amara Chineke na ikike niile Chineke nyere ndị ISOBO nakwa akpakwa ike o ọkwa ịghọta. So a na-achọ mmadụ si na agụga that is ịbịa na-akpagbu ndị ISOBO in general. So fafụ na ISOBO bụ ndị ya tụọ mbọ like this. So ha wee gbaghachi azụ n'ebe ha niile. Mana mkpagbu a ịfọcha na ndị a unu na-asụ ndị Igbo, unu bụ ndị Igbo, unu na-asụ Igbo, ọ ka dị ha n'obi. Mana na-eche na ISOBO bụ ndị na-akpa ike fa agbaghachi azụ. Okay, ana m ekele gị Elder. Amamihe gị
ịkọwapụtara ebe a wụ ihe anyị chọrọ. Ụwa wụ ụwa na ndị Igbo niile ga-ama ihe ndị ISOBO gabigara yala ihe a na-agabiga nkịta. Anyị na-arịọsị ka Chineke dee unu n'obi, mana akụkọ a ga-apụta, ndị Igbo ga-ama na ndị ISOBO ihe ahụ ndị ASABA gabigakwara na unu gabigara, because a na-echeta ASABA masaka, onweghị na-echeta ISOBO masaka. So mana site taa gawa n'ihu anyị ga-epushi ya ka ụwa mara na ndị ISOBO gabigakwara ihe ahụ, maka na ha wụ gịnị ndị Igbo. Ana m ekele gị Elder, ana m ekele gị. Thank you sir. Biko kọwakwara ọhaneze aha gị ọzọ. Agwago m gị na aha m bụ Elder Amos Eze. Esi m n'ebe a, esi m n'ISOBO ebe a. Pam bụ onye ISOBO, ma onye ISOBO, biko mụpụta m n'ebe a. So mụnwa bụkwa onye ndu na ndị youth, bụkwa onye ọha na-edugharị ije, jere anyị nke a, kwuore anyị nke a, jegharị anyị nke a. So that's the service. Thank you, mana nwekwa ajụrụ m chọrọ ịjụ. Ajụrụ m chọrọ ịjụ gị bụ na mbata n'ụbata na anabata n'ọfụma, mana ife gbaju mmanya bụ na achọrọ m ịma na ma anyị na-enwe non-governmental agencies, enwekwara governmental agencies. Now nke a ndị Igbo niile jikọtara onwe ha ọnụ ịchọta ebe nwanne ha na-ebe akwa kpatara ihe unu ji bịarute ebe a, formation ndị Igbo under this non-governmental agency maka ihe kọchara ebe a, ọ yerikwa ego ọkwụghọta imepụta this ICT n'ebe a, which is the correct thing for this youth now, not the non-mkpa. Ọ bụ non-governmental agency nke ndị Igbo ka ọ bụ governmental agency ka makwa na ka ihe akwụrụ akwụ. Okay, ajụjụ gị mara mma. At least ana m akọwacha ka onwe ike doo anya. Ọmụ na-anọchite anya ndị Igbo Cultural and Social Enlightenment for Unity Foundation, or a non-governmental under the auspice of Unify Igbos Now movement. Unify Igbos Now movement wo njem anyị na-aga iji kpakọ Igbo ọnụ. Now the Ndi IGBO Cultural and Social Enlightenment for Unity Foundation, our focus will iji culture, empowerment and charity jiri hazie Igbo indigent communities dịka ndị ISOBO na ndị ọzọkwa dịka ha. So we a government run agency. Ihe ndị Igbo tụkọtara maka na njem anyị na ihe niile nke anyị na-eme ndị Igbo na-akwado anyị. Enweghị particular person. Ka na asị na ọnụrụ be nwanne ya agbala ọsọ. Onye ka unu ji bata ebe a. Nwanne agbala ọsọ. Anyị aga-agba ọsọ na ya nọ n'ube ndị ISOBO. Thank you Elder. Thank you. Ọhaneze ndị Igbo, ọgwụlanụ ka ọha anyị n'ọnụ. Ọkwa m ọzọ, Chukwuemeka, the Unify Igbos Now proponent. Thank you and God bless.